Dike noguno osi osula tabuta Ekwe dike noguno osi osula tabuta Ekwe dike noguno osi osula tabuta Ekwe dike noguno osi osula tabuta Wedike nenu Ọkwa maka ọgụ nọ ọgụ ezisi n'ụwa chọba dike ebe abụ onye ukwu nenu obodo Adam ife fawel kalịa ma fa chọrọ ya achọ eku dị n'abalị eyeli mba nni ọkwa mmadụ kafu wee jebe obodo egwu dike nọgụ ụlọ kedu onye nnekwu maka ya nenu udogwu nwoke achị jide ebube ọnya ka ọnwụ fụziri ugbu mụnụ mana ọnwụ bụ obiri dike aka nna isi bụ ka na-elie ọlụsịrị ife ọbịali wee nnaba keduzi onye nnekwu maka ya emume dọkịta Nweze Romanus Ụzọigwe Ekwe dike n'ọgụ nọ nke izizi n'Oji River former vice chairman National Herbal Medical Association of Nigeria Enugu chapter chairman Oji River Herbal Medicine Association executive member and patron Omenani Achiago na Achiuno member of Okpala Military Brigade during Biafra War member of Ezudo in Council Nisikwachi executive member Isigwe Achi Progressive Union Ogama ọnwa maro ka isi kwado ọnwa maro ifi nnemme isi buka nielie egwu dike nwonye ojii na lana Mọlụsị gị fọbịali wee n'abanụ udogwu n'Oji River obodo agbago odogwu egwu dike n'ọgụ ụlọ emume dọkịta na ọzọ Igbo ndụ anọ egwu dike n'ọgụ ụlọ
odogwu ji molo jiriva former vice chairman National Herbal Medical Association Eke Nigeria n'Enugu odogwu na-anụ mmụọ n'ọnwụlanwụ gabi ụwa ọzọ Egbuedike n'ọgụ ụlọ Egbuedike nọdị mma nna anyị iloteli oge anyị na-achọ nnu ka ọnwụ bịala ibu n'odogwu anyị ji dị ebube ọzọ Igbo ndụ ana onye nwụrụ anwụ gabi ụwa ọzọ nnu maka ife ji amụta nwa bụ maka mpichi ebinu enwa pụta ọmụta nwa Egbuedike yali mmadụ n'ụlọ wee nabanụ mmadụ ka eji aga nne nnu ụmụ ọmụlụ erika nnenu Mrs. Benedict Ụzọigwe ezigbo lọlọ Egbuedike Ojiriva ọmụobibie yalakwa na ọnwụ zuru ọnụ Mrs. Justina Ebere nwoke Ada Egbuedike na Ojiriva Mr. Chukwudi Ụzọigwe Engike ji chocho wee male ezigbo nwa Egbuedike mụchara amụcha na Ojiriva ife ji amụta nwa bụ maka mbichi obinu achọ nwoke ma afụrụ onenu afụ nwa elote nna Mr. Okechukwu Ụzọigwe FM Igbo Worldwide CEO The Blessed Chris O Venture Nigeria Limited odogwu na-agba nne ya nenu FM odogwu na Morocco ka ị na-achụ ọkwa gị si mụ tibeli nna ya egwu n'ife omeli n'ụwa dị gị mma o Egbuedike nọgụ ụlọ obodo amago odogwu Egbuedike nọgụ ụlọ ka njeke n'ebe nwa ya nwanyị Mrs. Christiana Igbo kwe ada ya lakwa n'ọnwụ zuru ụwa ọnụ Injinia Gozie Ụzọigwe ezigbo nwa Egbuedike yalakwa n'ọnwụ mara eze ọnwụ mere anyị ife ọnụ Andrew Ụzọigwe enwe Egbuedike yalakwa n'igwe niile ejekọ n'ụzụ onye ụzụ kwụsị fọbịa Mr. Kenechukwu Ụzọigwe BBC odogwu yalakwa n'ọnwụ zuru nna dị ugwu n'elu Mrs. Evelyn Okolo ezigbo nwanne Egbuedike ada yalakwa igwe niile nna anyị jekọ Mrs. Joy Ilo ezigbo nwanne Egbuedike yalakwa n'ọnwa mara ọnwa mara ọka anyị si Obilidika ka na n'Igbo
maka egwu edike ụgbọ anyị ji chi n'elu ụwa bụ ọnwa mara ka isi akwado n'elu ọnwa mara n'ibu soja dozie ụzọ gị mgbe ịdị ndụ maka ịnwụrụ ọnwụ ife imeli n'elu ụwa n'ọnya ka a ga-eji lota iyi ka njezie gị n'ebe ndị oyi egwu edike ndị fie na-amasị mgbe ọ dị ndụ ka onye si eme ka ekwesị akpụ ya His Royal Highness Igwe Chus Emperoriachi Igwe Ugama Kingdom na-akasi ezinụlọ egwu edike obi na-asịpa ya lakwa Chief Davidson Mmadụ PG Ugama Kingdom Town Union Retired Commissioner of Police ezi oyi egwu edike n'ọgụ ụlọ Pastor Obiora Tasie na ndị Amakwuru Progressive Union Ugama Kingdom n'isikwe achị a na-asị ụmụ egwu edike fayala akwa eko dị n'aba na-eyeli mba nnụnụ ife ji mmalụ obodo bụ mmadụ ka eji eje obodo nụ FM Igbo odogwu nwa na Morocco nyesi m tibelin n'egwu o ji egwu a na-elote ezigbo nne ya n'ife omeli n'ụwa mgbe ọ dị ndụ maka mmadụ ka eji aga o wee sị m kenebe ndị otie n'ụwa niile Alhaji Dr. Ga CEO Ageze Nigeria Limited Odogwu Siam Kingdom achiwere obodo agbago odogwu egwu edike n'ọgụ ụlọ German machine odogwu egwu edike n'ọgụ ụlọ alụkwu na Jakarta ezi oyi FM Igbo ndị ọma anyị ji bili n'elu Mr. Azunna Agun Eze Grant odogwu Eze Grant Investment Chairman Achi Improvement Union Ekedi na Lagos branch Azunna Agun ife mekwana nwa Aba Samson odogwu nwesi ngwa wee bịa ezi oyi ka ajọ nwanne FM Ekene ife mekwana Chizogozo Bowo onye ụmụ n'ọlụ FM Ekene ndị oyi FM n'ụwa niile Ogbuefi ọzọ nna m odogwu si nkanụ webi ụwa ọnwa mara eze nnenu ọnwụ bụrụ nnekwu nna anyị fụrụ n'anya ekwu edike na oji anwụ mana onye nwụrụ anwụ ga-abịa ọzọ Chief EI Igwebike ọzọ nwere ibe Chida FM Ekene Honorable Cletus Akalusi Washidodo Engibu PDP General Secretary n'Enugu State ka anyị yala akwa n'igwe niile jekọ n'ụzụ FM wee na-ayọ ndị enyi n'ụwa niile
ma ndị nụla afọfa ma ndị afọfa pụtara onye nwekwa n'iwe oge ọzọ na anyị ga-anọle egwu dike nọ ka anyị ya lakwa igwe niile na anyị egwu dike ife bụ egwu agbala egwu ikolobịa kọpụ egwu dike